Ndị ntorobịa Anambra Steeti esonyegoro ndị ogbo ha n'imerube ya bụ mmemme ụbọchị mmemme ewepụtara na mba ụwa iji wee na-echeta ndị ntorobịa site n'ogubu nke a kpọrọ gọọmenti n'ogo dị iche iche ka ha gbaa mbọ wee tinye anya n'ineba anya na anya bụ ịchaka mgbabụ nke na-ama ndị ntorobịa aka n'ihu na mba ụwa dị iche iche. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ a n'ozuzu oke ya. Nnukwu onye ụkọchukwu ụka Anglican na Diocese Agụata bụ Right Reverend Samuel Ezeofor bụ onye nke kwuru wee sị na ọbịbịa ụka bụ nke wetara ihe nakwazị mgbanwe tọrọ atọ bụ nke a na-enwe n'ọtụtụ ime obodo dịgasị iche iche na mba ụwa. N'okwu o kwuru na ụlọ ụka St Peters Parish Akpụ n'okpuru ọchịchị ime obodo Agụata na ofe nrụpụrụ iche bụ nke eji wee cheta 100 afọ o megoro ndị mbụ wetara ụka bịara na ya bụ obodo Akpụ, ka Bishọp Ezeofor gwara ndị ụka ka ha gbaa mbọ na-alụsị ọlụ ike iji wee gbaa mbọ kwụ na ya bụ ihe ndị wetara ụka na mbụ nwetazuru site na agbammbọ bụ nke mere ka ọ gbasie mgbọrọgwụ ike na ala. Anyị ga-esi ebe a wee wetara gị akụkọ ya n'uso. Reverend Ezeofor kwuru na ọbịbịa ndị ụka na Akpụ nke kọwapụtara ọbịbịa Chineke ma tokwa ndị ọbụla n'ụzọ dị iche iche ha si wee weta uto nke ịnụ okwu Chineke n'obodo ahụ. Bishọp Ezeofor nọrọ na ya bụ mmemme ahụ tụọ ntọala ụlọ ọgbakọ centenary maka mbawanye ụlọ nsọ Chineke n'ụwa. Na mbụri n'okwuchukwu ya, onye Archdeacon nke Amaeyi Archdeaconry bụ Venerable Christian Emeribe kọwapụtara uru ekpere bara n'ihi na ọ bụ nke ga-eme ka okwukwe ha na Chineke bụrụ ihe ga-ejikọ ọnụ. Ọ gakwara n'iru ma kpọkuo ndị kwere na Chineke ka ha na-ebi ndụ Kraịst na-adọbatakwa mkpụrụ obi ndị mmadụ, ma kwuo na ọ bụ ihe eji mara ndị otu Kristi na ndị na-anụkwa ozi ya. N'okwu ha dị iche iche, onye vika nke St Peters Parish Akpụ, Reverend Canon Henry Durunna, nakwa onye ụka bụ Maazị Chidozie Dim kọwapụtara afọ ojuju ya otu ya bụ mmemme si pụta n'uju. Bibịa ụka na obodo ahụ ewetego ezigbo mgbanwe nakwa ịdị asọ na obodo Akpụ. Ya bụ ịka ụka bụ ndị bịara ya bụ onye president nke Agụata Diocesan Women's Ministry bụ Odoziakụ Chinyere Ezeofor, ndị eji okwu ha agba izu imerime ndị ọzọ gụnyere ekpere pụrụ iche na onyinye nkwanye ùgwù.